ụmụ ọma, ụmụ amụ mara amụma, ụmụ amụchi ikele ọhụhụ, chai, ndị nji aga mba, ndị nji eme ọnụ, ndị nna eme nna echeta obili eme m pa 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 na-abọlachi. Olee otu taa dị? Na ha agakwala, ọ na-aga nwayọọ nwayọọ. Ekele dịrị onye nwanyị. Ajọsọ m gara nwa pịọm na narakwala pịọm taa. Arala m, ejisiri m ike nnọọ rie nwa ofe akụghị la nwa ọkpụ garị olele. Biko onye na-arịabeghị pịọm, onye na-eribeghị ihe, jisie ike gaa rie ya, la ọ dị mkpa. Afọ ndị mmadụ, onye ọbụla ile agagharị, ihe m na-akara gị ugbu a wụ gị lee aga, gị lee-eme nke chọrọ ị na-etito nwa ahịa n'ime afọ. La ọ dị very very important. Biko ọ dị ebe m nọ na-aga la-asụ asụsụ anya m, onye nwe anọ nọ lele m nọ lasị gị eledịghị ihe onye kele asị, gịnị ka m na-asụ na-achị m ọchị? Masị nye nwe asụsụ eji mụọ m, enwe asụsụ eji mụọ m. Wụ maka shụpịrị abịala abịa were nnukwu ihe mmadụ ala amakwa ihe ọ na-ekwu ekwu ya nọ laghachi ọchị ya so ọ nụtụbekwa odere ga ka mbụ. Matị ahụ iwu ọwụ iwe onye ihuru iwu, onye ishiri ishi. Otu ka ndị mmadụ gị shi nnọọ agaghị akpọkpọ gege, ha agaghị ịma ebe ha eshi. Ụfọdụ amaghị asụsụ ha, ụfọdụ amaghị la asụsụ ha. Ihe nwe ihe jọgburu onwe ya, ọ jọgburu onwe ya. Ebe ọbụla isi fụta, ị kwesịrị ịma asụsụ ha na-asụ, ma omenala, ma ihe niile a na-eme ebe ahụ, ị kwesịrị ịma. Ị gaghị jọs nọrọ nnọọ gị nọgide nnọọ gagidela ụwa nnọọ, ị gaghị eme elu, ị gaghị eme ala, ị gaghị eme omelelu, ị gaghị eme omelelu, ị gakwana ime omenala. Ọjọfụrụshi, eziokwu m niile ọjọfụrụshi. Achọghị m ịmawo, but ama m datla amụ nwa afọ ọhụhụ amụrụ m ụma amụma. Biko na unu ewekwala iwe since agwabe m na aha m nwaada Chisom Alọzie n'uhu ndị Alọzie. Kpọta ịmakwa ndị ọhụụ nwaanyị ụfọdụ ha na-akpọ ya Ayọjie, but still okay, ọ dịkwa mma. Ngana unu ama m na onye ọbụla nọ nke ọma ka ọma, unu na ọnụ nọchi ike na ọka karaka, unu karakala mmadụ. Ngwana ana m ekele unu ruo ọ dịkwa ka anyị ahụ gị mana anyị hụ ngwana ka a na-eme na bye bye.